na die gotele smart lawyer my ferry nne. This man we jide tie nya prepare onwe ofuma. Die we kpegbu onye. Nya we ju na fa buzo je na high court. Nya we ju senior kwero. Nya we jebe na spring court. We luo ekpebekwe na spring court. Kpetie mgbafu ni a changezie lawyer. Aw. Okwa ego unu na abok patalaka unu na agbali. Nya we go lawyer ọzọ. We luo na spring court. We kpesie nye kpegbuo. Die senior kwero. We je kwesi unye na appeal court. Hi. Oje na appeal. Wa bia kwa na appeal court. We kpegide nye kpegbukwu ebe afu. Ebe afu ka nozo we no nwayo. Afi ifugie. Imo ego ne hatufugol out of their gratuity. Chai. Nya we bata. We si ana ga-elu no fabinia because ni agwago umu ya kafa battle baze maka court o. So umu ya we kponya we si ebe onwele obi we kpofu mama ha court. Na kita anya bia ka ele uno kafa kekwu ego ụzọ na abo. Kafa wele ego tinye na ego nke mama fa we golu mama fa obele ebe ọ ga-ebi we do happy. Afi ya tago ebe o chuzugo nwanyi ọzọ. Imagolo umu ya was against him. Osi na ama nleke n'una. No nwere ife megide ka elie nye wepukwa okwu court again. Nya nwa biakwa gokwe lawyer. Ekpegide kpesi asị na a ga-ele dị ụnọ. Ewe le dị ụnọ ka ego ụzọ na abụ. Fetisie na akaụntụ fa. Mana ife duzie surprise bụ na ya mụrụ na di eje kpọlụ nwaanyị afọ wee jebe n'ụlọ nke ọzọ fagolu. A na-erent. Ndị ya mụrụ na ndị bi ebe afọ na di enyego ha ri akwụkwọ ha pụọ. Di ekpọzalụ dile di jeze ebe afọ bili. Because ka lesili ebe fabi kuchie gabaze na properties ifa niile si ka eke ya eke. Osimu nya we luo we bulu no ife melono. Ya we tinyekwa ụlọ nke afọ n'afịa o. Ka tinyezili n'afịa nya ife gba die ka jarararam n'isi. Ike kwulo ọtọgwu ya. Because no ya na gwa na fa akwụsịgo mortgage isi o. Ha we tinye n'afịa die we bịa. We kpọbụ ụmụ ya we yọbụ ụmụ ya si ha n'ihe a mama ha na-eme adịrọ mma. No just to actually do happy. Just to ka ado obele happy. O si na amandola happy. Kita ife niile fa kpakọ ka fa na-achọ ka ha vọsasịa just because na ọ ma nwenwulie ndidi. Mami a we si na ndidi na-achọ ka ya nwelu gị bụ ịkwụghalịsịa maybe ibute ọya ọ ike gwụzịa gị ịnatazịa mbịakọgawakwa gị sụbalụ gị akwa netebe gị ni ama mie n'ọla ịlụlụ ka alụlụ even ni alụlụ more than you. Osimu nne m chetakwa na ekele ego fe nke ka nke o because ni akpegburu eke ego afụ nke ka nke. So ka ụmụ ya basịala mba we si adadi you started all this so enjoy it. Nya we tinye n'afịa. Di we si na ga apụkwa court nya si ya ngwa pụta court. Oke ị nwere enwe wetepụkwa na court ịyọdana. So we kpọ nyanwa we yọbịa si abiko ya mezieli ebele ka ọ hapụli anya bụ ụlọ. Nakwanụ just ka enjoy ya. Si ọbụlụ na falisi egofegwu ka fa lezie dị ụlọ wee kekwe the money. Nya wee si ya mba because na ọ bụ na mmadụ bili n'ụlọ afọ ọ na-ebi value dị ụlọ ịghọta na fa lezie nye na ama nleti ego ka wee gba gị nkịtị ka ị wee gba akwụna. Ọkwa agadi nwoke na agadi nwaanyị na oh God this life. Nya wee jụọ ya we kpa agent we tinye dị ụlọ n'afịa wee lenye ewe kekwe gị ụzọ na abụ wee nye nke nyekwe die nke. Osimu na odi egolu ụlọ afọ nke ibu ọnụwa ele kịta ebe afọ ka anọ wee fudie yọta na mana ịma na obodo oyibo bụ gị na nwoke ọbụla bira 6 months n'unu na-abụ na anụ di na nwunye wee bira 6 months. Yes ife ọbụla ị nwere na nke nyanwa nwere bunu na abonwezie unless mu na sign pre whatever before gị na-eme una anụbadi na nwunye. If not unu na abonwezie. Osimi na ife agbawalu di obi maka una afele. So nya na the girl we kwazalụ je higher apartment kwụbazi ụgwọ ụlọ. Nyanwa tụke gị ọnụ wee jegolo obele ụlọ bizele ebe afọ. Ni abugodo ụzọ nakwulu ụmụ ya na-enedolu ụmụ ya ụmụaka anya. In fact nwa ya nwaanyị like bazi anya self si abiko nye gozi n'ụlọ ya nọzi alụ as their nanny nedebe ụmụaka ya anya o yọta na kafa na akwụzi ụgwọ ya lee dị ụlọ. In fact simonne nye elezi ụlọ ya na kịta anya na-akọla anyị ha na grandkids sie niile nọ ya na-ejezi from one place to another to ụmụ ya bidonu enjoy ba life ya.
because n'ife a na-emebu bụ ni anọlụ for this man to take care of this man ka ọ ka nka n'udo mana ọ chọrọ akwa ifugo maka na anyị na ụmụ ya niile kịta o nwere nya na ụmụ ya dị na mma maka that lady ya na ya na-abọbi pino pino hey Chineke chai ụmụ nwoke anyway amụrụ dị m ife m ga-ekwu o mụrụ m etu ga-esi bido dube ụlọ ọdụda a because n'ụdụda a bụ agbasakwụgo onye ọbụla jebele onwe ya kaba na ọ na-ewute m that na ọkụkọ ga-anọgide nyunye nsị na akwụ ya afụfụ niile unu tara instead unu ga-enjoy bazia unu agaba court ọ sị m nne kịta ya na travel ya ga UK ya ga Jamaica mana kịta ọ na-regret ya because na ụlọ niile afọ ha golu bụ ụlọ fagolu na-akwụ mortgages ọ ga-abụ faka nka ka ha libezie their pension without ime gịnị ịkwụ ụgwọ ụlọ ebe fa ga-anọ ka nka ya ka esemokwu nwaanyị alị agbamọkwụ ọtọ ọdala ada obu ike o buru ike amara mma ọ BBL ka o bu na-akwụghalị wee lapụta this man kịta ọ na-akwụ ụgwọ ụlọ ọ dị unu ka nwa agbọghọbịa nọ 30s ya ọ ga-remain with this man forever mba ọ bụrụ na olibe ego nwoke anụnwa ji na-alisi enye ọ chụpụ gị ya oh yes na-azụli ụmụaka o maka na single mother bụ ife anwa akwa ifugo onye ọbụla nweke n'uche onye ọbụla maka nile ife na nnọọ ife in fact ife na-ewute m bụ na fana abụọ nọkwa the same age highest 5 years or 3 years ka o ji wee tọ the lady a little mistake can make you lose ife niile work for the rest of your life. This man is back to ịkwụ ụgwọ ụlọ. Oh yes, he's back to iduju ụgbọaka akwụkwọ ka o wee see ibon gị n'abalị. It's not like na o nwerezi nwaanyị na-elie onube elie egwusi elie ọgbọnọ chukwu mekwelu na ebele mmanụ na-eji n'ife nkwụ wee George ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.